enwere ajụjụ m chọrọ ịjụ ndị mmadụ. Let's say that now na amụrụ ụlọ ife dịka 4 or 5 or 3. So your father or your mother wee nwee nwa nke fa lọvụlụ more because na ị ga-ama onwere ife megide ị ghara ịgba ma ọ bụ na o nwere onye nke a na-eshow more love. Ịghọtara na instead of ishow unu equal love na ị ga-aghọta ọ bụrụ like onwe onye nọ na peji a ụdị ife a megoro ọ bụrụ na ụdị ife a mee gị how easy ka ọ dụọlụ gị ịgbaghara onye afọ tritiri gị like that until ị mana kịta na ibugola adult na ị nwere ike ịgbaghalụ gị ị nwere ike mara agbaghalụ na ya but how kedu ka ọ dụ how painful ka ọ dụ how painful ọ dụ because che ka m gwa gị o nwere ike ọ bụla ofu parents maka ọ bụla ofu parents bife kpọrọ gasị like ndị ọzọ ọdụ to manage but at least ị na-manage onye nke ọzọ na the worst part bụ mgbe two parents nwelu nke ha fụkarịsịrị n'anya nwee ndị fa ji eme amụkwala m nwa nwee ndị ha ji eme akpụkwala m asị ọ dị very bad like amụrụ ka esi ekwu ya ha ka o si dị unu ka nwa afọ ọ ga-egro ka o si dị unu ka nwa afọ ọ ga-enwe self love ka o si dị unu ka nwa afọ ya esi wee mix with the society ọ dị very wrong ọ dị very wrong ịmụsịa nwa nwee nke ịfọrọ n'anya nwee nke ịkpọrọ asị chukwu ma ele ga-ebele ike gwụrụ m ike gwụrụ m it's like ịnụ nwaanyị na-abụ ofu n'anya kpọọ ofu asị why would you even do that why on earth anyway ọ bụrụ na onwego onye ihe a mee ka ọ tụrụ anyị obele na comment section ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ